ndị Igbo emegwe na n'ụmụ Igbo na-atabanụ ewo na ebele ndị Igbo megwe na n'ụmụ ndị Igbo na-atabanụ Igbo na-atabanụ na ya ghọọla ozu ndị Igbo na-atabanụ Igbo nwere ndị gụrụ akwụkwọ mana Igbo enwerozi ndị maala ife Igbo nwere ụmụaka mana Igbo enwerozi ndị ga-anọchifa Igbo anyị nwere ụbọchị nke tata Igbo ma anyị enwerozi echi Igbo na-atabanụ Igbo na-atabanụ na ya efuelanụ ndị Igbo na-atabanụ Igbo na-atabanụ n'ụmụ agụ adeli ozu Igbo ka anyị na-abanụ Igbo ọkụ na-enwu n'ụlọ mana Igbo mmadụ anọrọzi n'ụlọ Igbo ka anyị na-atabanụ Igbo na-atabanụ na mkpụrụ obi Igbo na-atabanụ Igbo na-atabanụ na mkpụrụ obi ndị Igbo na-atabanụ Igbo na-akụ karie nne ma alụkalụ na-emezi ana Igbo Igbo anyị na-akụ karie nne Igbo ma ya amarozi Chukwu ọ bụrụ na eziokwu na ndị Igbo na anyị ma Chukwu kedụzi ka alụkalụ si jupụta n'ala Igbo Igbo anyị nwere ndị injinia mana mbuze ka mbuze na-ebuzi ana Igbo niile Igbo anyị nwere ndị nwere ego mana ofu mkpụrụ ụzọ adịrọ n'ala Igbo Igbo anyị nwere ndị jere akwụkwọ ndị fụlụ ụzọ mana Igbo onwero ife ọma na-eme n'ala Igbo Igbo ka anyị na-abanụ Igbo ka anyị na-atanụ na mkpụrụ obi Igbo ka anyị na-atanụ Igbo ka anyị na-atanụ na mkpụrụ obi Igbo ka anyị na-atanụ Igbo ka anyị na-atanụ Igbo na ya aghọọla ozu Igbo ka anyị na-atanụ Igbo anyị aghọọla ndị ọdịndụ ọnwụ ka mma Igbo ka anyị na-atanụ Igbo anyị nwere politicians Igbo anyị nwere ndị doctors anyị nwere ndị dị iche iche otu dị iche iche n'ala Igbo Igbo onye si na-echele anyị Igbo anyị nọ n'ime mba ukwu a na-akpọ Nigeria Igbo mana ọnụ eluru anyị n'okwu na Nigeria Igbo anyị nọ na nnukwu mba ukwu a na-akpọ Nigeria Igbo mana ya bụrụ ofu n'ime ya bụ obodo Nigeria Igbo ka anyị na-abanụ Igbo ka anyị na-atanụ na onye ajụrụ ajụ ada ajụ onwe ya Igbo ka anyị na-abanụ Igbo ka anyị na-atanụ Igbo na-atabanụ ewo na ebele ụmụ Igbo emegwe na n'ụmụ
Ndị Igbo ka anyị na-abanụ, Igbo ka anyị na-abanụ n'anya ghọọla ozu, Igbo ka anyị na-atanụ. Igbo, we are living a life worse than death. Our lives have no meaning. Our lives have no future. Our elders, our parents, you have sold our birthrights. You have sacrificed our future in the hands of those who care not for our lives, for our tomorrow. Ask yourselves, our politicians, why you are playing the politics of Nigeria. Look inside yourselves and ask yourselves this question: what are we to you? Who are your future? Who are your tomorrow? We are your future. We are your tomorrow. We are your existence. What politics have you played with our lives? What bargain have you bargained with our lives? Why have you used our future as pawn? Why have you pawned us? Why have you mortgaged us? Why have you left nothing for us? Why have you not considered our future, our tomorrow? Please look inside yourselves and see, we are your future. We are your generation. Please come home. Come home to us. Come home to your children. Come home to your future. Come home to your future generation. With all your education, with all your wealth, with all your financial accumulation, look at our towns and our villages. They have become nothing but mass burial. Igbo is tired of sucking up our blood. No mother sucks up the blood of our children. Why do you sacrifice us like chicken? Why do you hate us so much that you can't stop to consider us? What is in Nigeria that is driving you? What is that has magnetized and tied you to Nigeria? Is it fear? Is it position? Is it promises? Are these wars? Are these things better than us? Stop for a minute and think. We need to be free. We want you to help us to gain our freedom. You need to listen to our words. You need to listen to our wishes. What kind of parent is so hard-hearted that they don't listen to the plea of their children? You are supposed to be our torchbearers. You are supposed to show us the way. But you have not. You have led us to only one place. You have led us to the eternal abyss. We need our homeland. We need our country. We need our Biafra. You can help by coming home to us. You can help by helping us to achieve it. You can help by making our dreams a reality. Nigeria has nothing for you, and you know that.
Nigeria has absolutely nothing for you, and you know that. So why do you mortgage us like this? Why do you hate us like this? Why do you care only about now and your pockets and your travels abroad? What kind of parents are you? What kind of elders are you? Look inside yourself and ask yourself this simple question. Is this the best you can do? Is this the best you can do for your tomorrow? Is this the best you can do for those that bear your name when you are gone? We are the ones that will carry your coffins. We are the ones that will stage your funerals. We are the ones that will nurse you when you're old. You are from us and we are from you. Why have you hardened your heart so much? Today we are appealing to you. We are appealing to you, and we say, Ewo na ebelu mwibwe mebwe na yo Igbo na tabano Igbo na tabano Igbo na tabano na ya ghọlọzụọ Ndị Igbo na tabano Igbo na tabano na ya